Opụrụiche nne m. Nne dị mana nne dị ụkọ. Nna m bụ onye obiọma, lụtara onwe ya nwunye ma lụtara anyị nne. Enye m akwụkwọ kọọ maka nne m, aga m edetu ya ihu na azụ. Ncheta nwaanyị a tozuru etozu ka a kpọọ ya nne. Obi na-aka m isi nne m na ọ bụ ọkaibe ma bụrụkwa ọpụrụiche. O nyere m ndụ, chekwaba ya bụ ndụ, gosi m ihe a na-akpọ ịhụnanya nne. Otito nne dị m n'ọnụ mgbe niile. Nne m ọma, ana m aja gị mma kwa ụbọchị. Taa, achọrọ m ikele gị n'ụzọ dị iche. Onye nwere ihe karịrị gị, ya riwe ya, ya enyetụkwala m. A na-abịa ụwa ọzọ, nna m ga-alụta ọmalịcha nwaanyị dịka gị. Ị ga-abụkwara anyị nne. Mbọ gị niile, ekpere gị niile, aja niile ị na-achụ na anya mmiri gị niile agaghị abụ n'efu. Chukwu gọzie nne m ma gọzie ndị nne niile. Ahụbeghị m ihe dị ụtọ n'elu ụwa ka nwaanyị a nyere m ndụ. Ngụwa ngọzi m niile n'ụwa, nne m bụ nke mbụ. Onye na-abụghị nne agaghị aghọtacha ihe dị na ya. Ịbụ nne adịghị mfe. Ekpere anyị bụ ka Chukwu nye ndị nọ ndụ ogologo ndụ na ahụike, nye mkpụrụ obi ndị larala azụ ezumike, nye ndị na-achọ nwa mkpụrụ nke afọ. Gọzie ụmụ nwanyị niile ma chekwaba ezinụlọ niile. Ndị nne, ọ bụ unu aka. Ndewonu, abụ m Nwaada Opụrụiche Nne M. Nọdụnụ mma.